La Chiukwu gọziri aka mgbe egede. Onye tọrọ ntọala ya bụ onye a na-akpọ Patriarch MBIAGU more than 1,000 years ago. Ọ bịara, he was a big hunter. Ọ bụ nnọọ onye ọrụ ugbo, bụrụkwa ọchụnta. Otu ụwa si aga mgbe ahụ, ị ga-abụ first and foremost, ị ga-abụ nnukwu farmer. Nke ọzọ, a ga-enwe ihe eji mara gị apart from farming, which was a general occupation, a common occupation among the populace. During the hunting season, on apple, ibe enwere oke ọhịa nwere na-achụnta. Mgbe a ka o ji shi Achịna in present day Agụata local government. Were bịa this side of ala Igbo mgbe ahụ. And ọ bịa na nta ahụ were chụsa nta bịaruo otu ede na dị were taiga ji a na-akpọ ji mbụ ala. Ọ tara na ji a, at the end of the hunting expedition, ya alachiga back to Achịna. Mgbe a na-agbajiga ha mgbe ọzọ a ga-eme, ọ na-abịa nta, ya bịara hụ ji inu nga ọ tara ya. It blossomed, apart from blossom, ya gbubo no, were gbubuto ji tara ya n'anya. Nga o mekwara n'ihe a bụ ebe anyị na-akpọ UHUALANDISHIE mata alias UHUEZE URUALLA. Ogbe Uruala bi na kọnkọm ebe a biketere ebe a nso about 400 meters from here, from UHUEZE URUALLA. Ya na-akpọ abụ UHUEZE URUALLA. Nga aka ogwugwere ji a were bute ya ruo eruo nnukwu n'anya, ya werezie kpeghe beside ya na ya ọga ebi ebe a. He settled down, were bazie ebe ahụ nọ Uruala. That is, Amamutu Agesi, benefit from the land, profit from the land. Uruala. Na onye ahụ bara ebe a Uruala bụ MBIAGU dịka odumjikwu nna anyị. The founding father of Uruala as it is today. Mgbe ahụ bara Uruala, the origin of our name. Ya mekwe o settles here. Long wine up. Wine up ahụ ọ lụrụ were mụtara ya. Ezemeazụ. Nwa ya chiri ọzọ chie Ezemeazụ. Akọlị. Ozuomee. Ụmụ ya na-anọ na ọ bụ ha bụ the founding fathers of Ezemeazụ village Uruala.
meziri Zagaria na-aza Ozuomee Uruala. Ozuakọlị megharịrị ọkwa village, the largest village in Uruala. Ebe ahụ local government headquarters dị. Ha na Ezemeazụ bụ Ovunne. Nwunye nke ọzọ ahụ mụtara Ozu, mụta Agọ. Ovunne bụkwa Ovunne ji Agọ na Ozu. Ndị Umuago mezie bụrụ na-aza Umuago. Ya bụ traditionally ihe anyị dịbụ 4 villages nọ n'Uruala. Very population anyị ruru karịrị by the last census projection. I did 45,000. Now the old Olu province, I was third largest after Amigbo. Awidemini, I was third now in population, now old Olu division.